o subirigokwanụ bịakwanụ na ndị ya utu nteje na fe ejidegokwanụ dị deudeu wee na-adọ ya ka jenereta pass my neighbor wee na-asị na dị deudeu na onye oshi na-ekperima azụrụ azụ na o jidokwa ọchịchị na-ana ndị kọmuniti fa ka o jide wee na-elekpo na ego ọ na-erikwa obi ego ana na o jirokwa ego ọbụla na ọ bụlọkwa prịnsị ọbụla n'obodo fa na afa ya bụ Chibuzo mma gbajere unu ya bụ ife onyonyo ka unu gee ka ọ ghara ịdịkwa ka n'ọnụ m ka ife asị wee pụta ebe unu fụrụ fa bụ meshin akịta anụnwa bụ maka dị deudeu ka fa ji wee na-eme ngagharị iwe wee na-akpọrọ ya na-akpọ ya ụdị afa dị iche iche wee na-asị ọ na-abụ gịnị ka dị deudeu metara na nke ikpeazụ a nke bụ na nwunye ya bụ deudeu sokwuzi wee na-adọ ya vava n'ihu akwụkwọ sị na ya bụ nwoke ebuchi mpa wee jezie na kọmentị ife nwa wee na-afịọ ụfọdụ ose na dị deudeu n'ife a ka o metara o ji wee jebe nga na ndị kọmuniti ka ọ na-ele si olesi ana na onye weta ego ka onye ọbụla kee tie wee na-anụ ọgụ na ọgụ onye a na-anụ abụrụkwa obere ọgụ n'okwu obuo ma na onweghị nke ohe ebu na o jiri gị wee gbuwa mmadụ isi wee gbukwuo mmadụ na onye akpatara o ji wee jee nga na Ọnịcha wee nọrọ n'ime ebe a na ọ na deudeu na ọ na mgbe ọ bụ ịnụ di ya ọ na-asị na di ya ha eweta ego na di ya na-ene ego nyanwa bụ deudeu anya na ọ mahụ nọ n'ime ụlọ nga ka di eti wee pụta na ọ jụghọ di ya kedu ife ọ na-alụ bifo ọnụ ya ka ọ n'ofuru ogologo amụ fụ na amụ ya bụ nke nwoke eburu ibu si o wee were ose amụ wee makpuo ebe ahụ na ọnya bụ amụ ka nke nwoke jikwa wee na-apịa ya ịtarị mmụọ na o megharịghakwa si nke nwoke wee welụkwa amụ ya wee fonye n'ọgbọ deudeu ọ na-ayọ oge ọbụla biko laa m ọtụ na o welụkwa kịta wee yọba gbagagba ọya daala nya marụkwa n'okwo ntu a ka o yi esi wee na-ayọ nya bụ gbagagba na sela ya wee gbagoro na enwelụkwa ka nya bụ ife bie ebe onye nke a na wee na-asị na dị deudeu unu fụrụ ebe a na o nweghị ife a na-aṅụ ha aṅụfọ nya ma nke a na-eze ma nke a na-akpọ na ife fọrọ ịkpọ ọ bụ gịnị nke a na-akpọ ose na ose ka ọ fọrọ ịkpọ unu fe ife ụmụ nwaanyị na-adọ dị deudeu n'ihu akwụkwọ fa na-adọ ya ka jenereta pass my neighbor unu amakwa maka ife eji adọ ya ife a maka mgbe ahụ deudeu pụtara wee kọchaa di ya ọnụ di ya unu na-afụ ebe a wee pụtazie wee lepụrụ anyị ya deudeu ka nke ọrụ na ife deudeu kọrọ kpatara di eji wee lepụrụ anyị ya maka ndị anụbeghị ife deudeu kọrọ di ya o wee bụ na deudeu pụtara n'ihu akwụkwọ wee na-eti mkpu si na ndụ ya adụzikwa na dem na di ya na-achụgharị ya ka o gbuo na ọ sị na ọ bụrụ na ọ hapụ ya na ya bụ marriage na oyi egbu ya na ya bụ deudeu ejegokwa na nke ndị uwe ojii wee jee gwafa na ọ chọrọzikwa ịnụ di ya anụnwa ụnụ na-afụ ebe a bụ wamma ntemma poru ka otemma poru wammadụ nke bụzi na Chibuzo di ya anụnwasị na deudeu na ọ ya hapịa na ọ ya anụriri ya deudeu wee na-akọwa na ife na-ese okwu na anya bụ alụmdi na nwunye bụ na di ya unu na-afụ ebe a na o jiri ọkwa ọchịchị n'oge ọbụla si ọ na-ayọ nyangwa bụ deudeu ego na deudeu juzie na onye enye ya ego si wee wewe di ya na ọ na-agwazi ya okwu na onye eye ya ọnụ asị ya bịa ala ọtụ na onye ala si oge ọbụla ọ na-ayọ ya nya biko na-ayọ ya biko na nke na-esezi kịta abụ na fajikwa wee jemele onye nwa advat na Lagos wee ruo ebe a andị na onye ahụ bụkwanụ nwanne di ya onye ahụ wee nye ya ego wee gbakwa ya ego di ya anụnwa unu na-afụ ebe a wee sị ya na ya weta nya bụ ego ndị ahụ nyere ya deudeu wee sị na ọ ya ewetakwa na nke ahụ bụ ego ya andị na-enyekwara di ya ego nke ya na ego enyekwara di ya karị nke enye nyanwa bụ deudeu nyanwa bụ deudeu wee were nke wee jee tii na POS n'ọkwa ebe ahụ ka esemokwu na wee bido na di ya esozikwa ya wee nata Lagos wee ruo taa ndị mmadụ nọzi na-asị ọ na-abụ na onye ọzọ ekuchikwa di ya nke a ọ natabeghị ebe ya na nwunye ya bi deudeu na-akọwa na di ya akpọbekwa ya na fonu sinsi ahụ na ya anụzi na ya agwagwa ndị be nke nwoke na ya anụzi sịfa na-ayọ ya biko na ya yọọ di ya mgbaalụ ka di ya natakwa o wee sịfa na ya ayọzi na otego ọ yọbara di ya mgbaalụ na oge ọbụla ọ na-ayọ ya na even sef na-eso okwu nke nwoke ebula amụ ya tii n'ọgbọ si na ọ ya alazi nyanwa bụ deudeu anụkwa na nke nwoke oro na-afụ na amụ ya n'ọkwa gbagagba nwata rigoro ọkwa unu nekwa ya anya unu ama na ohe eyi shu n'ọkpa n'ọkwa sọsịrị pati n'ọkwa ntu asịrị pati ahụ ti wee to ka a tịkpọrọ ya bụ ife si wee to dịka deudeu kọkwọrọ ndị ọyi ya nwaanyị n'ihu akwụkwọ ọ bụrụkwa m otu n'ọkwa ife ọ kọrọ ndị mmadụ ji wee jee n'azụ wee na-ete ndịrị nke nwoke
nwoke meseji na-asị ya na fa alaikiri ya na ya bịa ala afa deudeudeudeu wee pụta n'ihu akwụkwọ wee sị ndị mmadụ na maka na ọsịrị fa na amụ di ya egburu ibu ka fa ji wee jee na-ese ndịrị di ya meseji na o nwere nwaanyị nwa siri di ya na oya nye ya 30 milion gonye ya ụlọ gonye ya moto na ya hapụ nya nwa bụ deudeudeudeu ka ọ bịala ya ụna adịchọ na ọhụrụ na nke nwaanyị nwa ka ọ nọzi na Lagos ndị mmadụ wee sị deudeudeudeu na ya na di ya na-atị atị na ọ nweghị nwaanyị ọbụla tịrị ya na oyi enye ya ego ọbụla na ife deudeudeudeu na-ekwu ugbu ife di ya ji wee na-aghọrị ya ka deudeudeudeu wee na-eweta ego na-enye ya chena onwe ndị na-ekwe ya nkwa ego na onwekwe ndị na-ekwe ya nkwa ego ebe ofe onye nọ na kọmentị wee na-asị na di deudeudeudeu onye na-afụ ebe a na mgbe ọ nọ na nga na ụmụ nwaanyị o titọrọ ka nkụ na ụmụ nwaanyị ọ gbawara obi ka nkụ na ụmụ nwaanyị o mejọrọ ka nkụ na mgbe ahụ ọ nọ na nga na ọ na-akpọ ụmụ nwaanyị ụfọdụ na foonu na-ekwefa nkwa ma ndị ọtị na ọya anụ ma ndị ọtị fanyere ya aka fanye ya ego na ọ pụta na fa ya ayịba na nke kacha dị nke bụ na ụfọdụ n'ime ndị ahụ n'ọkwa eme vidio kọlụ na-etitọrị a na-ahụ aka n'ike na-ahụ aka n'ọhụ na-apị aka n'amụ na ụmụ nwaanyị aghaghị ama na di deudeudeudeu na-ese ife onyonyo ahụ foto emechazie otefafanye ya ego alejedirio ifefukwa na kọmentị ka nna akọrọ na anọkwa m ebe ọ nọ wee mee na nya bụ nwoke abụghị ezigbo mmadụ ife akọrọ n'isi ya ka nkụ onye ka deudeudeudeu pụtazi kịta ya wee nyelụ ndị mmadụ aka wee gbuzie di ya jaja ụmụ nwaanyị niile ahụ iwe na-ewe wee werizi iwe ifefa na-edezi na kọmentị na nke ikpeazụ a ọ dịghị ka akọ unu makwa na deudeudeudeu gwarụfa na di ya unu na-afụ ebe a na o mebekwa ego n'isi ya na mgbe ahụ fa gbara nkwụ na ifefa mere ndị mmadụ gba eti n'anya afọ ụzọ n'ọtọ nkwụ ka a gbado na emeghe ego na ndị befa na-akpọ nke nwoke sinsi 2 weeks nya bịa ka o mee ego nya bụ deudeudeudeu na nke nwoke ekwela abịa eme ego ya wee bụ na ka deudeudeudeu etinyecha ife a n'ihu akwụkwọ ka di ya onu fụrụ ebe a pụtara wee deu na mgbe iji asị wee mebisicha ndụ mmadụ na gụ were asị na ije bite ego na bankị na nya bụ ife ya echi ya takwa alụ gị azụ witi ọmụrụ nwa o wee sị na ya na-eme giveaway na ndị mmadụ tinye akaụntụ nọmba ka o nyefe ego 5,000 ụmụ nwaanyị wee jee ebe ahụ ya ifefa kọrọ di deudeudeudeu a ọ dịghị ka akọ fasịrị ya na o nwere ụdị ego a wee yara ije wee jee mee ego deudeudeudeu na ya were eji eme ego deudeudeudeu ego ahụ otu na ya enyefe na giveaway ndị nke a wee tịa na sinsi famụ ya na o menugo giveaway ọ bụrụzie ka nwunye egbu deudeudeudeu pụta wee gbukasịcha ya n'ihu akwụkwọ ka ọ pụtazi ịbịa wenyirife aka enu ati ifu na onwere ego na nke a na-egosi na ife nwunye ya na-aka ọba eziokwu na o jiri ọchịchị nke a wee sị ya na ọba ewu na maka deudeudeudeu ka o ji wee folobi ya na kịta na fa ya efolozikwa ya na fa chere na ọ bụ mmadụ na fa mmadụ nọ efuru efu nke ikpeazụ a ndị nke a wee sị ya na ifefa gwara ya bụ na ya jee yọọ deudeu mgbaalụ na maka deudeudeudeu ka fa ji mara ya na bifo na onwere onye mụ ya na onwere onye na-efori ya na ọ bụrụ na ọ yọghị ya mgbaalụ na fa ya adọ ya ka jenereta pati my neighbor n'ihu akwụkwọ anụnwa nke a wee sị ya ọpọ n'ife niile akọrọ deudeu maka ya bụ nke nwoke na deudeudeudeu wee were ife fọchisie ntị ya o ruzie kịta na-ekoga na ya jee yọọ deudeudeudeu mgbaalụ na mara eji a nọọ ya anụriri ya and na fanwe fis go wedin ya na deudeudeudeu na Disemba na fe west kwọ na alụfa data fa na-efu n'ife afa na-enene fatinsi fapụtazie kịta anụnwa fa na-atị afa na mara eji a na ọ ya wọkụ zikwo na ọ ya wọkụ riri ma ndị sịrị ya na ya na deudeudeudeu so okwu na fa ya efolozikwa ya ma ndị gwara ya na ya emekwa na deudeudeudeu ka o nwee BP na deudeudeudeu welu maka ya nwee BP na fa ya adọ ya vavava ma ndị sịrị ya na ya were ego giveaway anụnwa ka o jee kwụọ ụgwọ isi deudeudeudeu nwere ezigbota ndị agha o nwere ezigbo ndị agha unu jee na peji dị ya anụnwa ife ụmụ nwaanyị na-adọ nke nwoke ma ndị na-akpọ ya iyi ma ndị na-akpọ ya efuru efu ma ndị tị na ọ masịghị ife ma ndị tị na ọba atụrụ ma ndị tị na ife a ka o ji wee si na nga pụta na ọ ya amazi ife ọzọ ma ndị tị na maka ego deudeudeudeu ka o ji wee bịa Chairman, you team general. I had it. Nothing like you press. Yeah, I have to tell you, people.